Akwụkwọ nke Matiu isi nke 20. N'ihi na alaeze eluigwe dị ka otu ubi nke na-apụ n'isi ụtụtụ iji were ndị ọrụ n'ogige ya. O kwekọrịtara na ndị ọrụ ahụ maka peni otu ụbọchị wee ziga ha n'ubi vaịn ya. N'ihe ndị ka awa nke atọ, ọ pụrụ wee hụ ndị ọzọ ka ha na-arahụ ụra n'ahịa. O wee sị ha, gaanụ n'ubi vaịn m ga-enye unu ihe ziri ezi. Ha wee pụọ. Mgbe ahụ ọ pụrụ n'ihe dị ka awa nke 6 na nke 9 wee mee otu ihe ahụ. N'ihe dị ka awa nke 11, ọ hụrụ ndị ọzọ ka ha na-arahụ ụra wee sị ha, gịnị mere unu ji na-arahụ ụra ebe a ụbọchị niile? Ha zara ya sị, n'ihi na ọ dịghị onye gụrụ onye ọbụla ọrụ. Ọ sịrị ha, unu onwe unu ga-abanyekwa n'ubi vaịn m wee nata ihe ziri ezi. Mgbe oge ruru, onye nwe ubi vaịn ahụ gwara onye na-elekọta ya sị, kpọọ ndị ọrụ ahụ, nye ha ụgwọ ọrụ ha, malite na nke ikpeazụ ruo mgbe unu ga-abịa na nke mbụ. Ndị e were n'ọrụ ihe dị ka awa nke 11 bịara, onye ọbụla natara otu ụlọ mkpọrọ. Mgbe ndị mbụ bịara, ha chere na ha ga-anata ihe karịrị nke ahụ, mana onye ọbụla n'ime ha natakwara otu mkpụrụ ego. Mgbe ha natara ha, ha tamuru ntamu megide onye nwe ụlọ ahụ sị, ndị ikpeazụ a rụrụ ọrụ naanị otu awa. E tokwara ha na ndị buru ibu arọ na ọrụ nke ụbọchị. Ọ zara otu n'ime ha sị, enyi m, emebeghị m gị ihe ọjọọ. I kweghị m ka m kwụọ gị pen. Were ihe nke a gị gawa. Aga m enye gị nke ikpeazụ ihe ahụ. Ọ bụghị iwu ka m mee ihe m chọrọ site n'ihe m nwere? Anya gị adịghị ike n'ihi na m dị mma? Ya mere, ndị ikpeazụ ga-abụ ndị mbụ, ndị mbụ ga-abụkwa ndị ikpeazụ. N'ihi na a kpọrọ ọtụtụ, mana ole na ole ka a họpụtara. Mgbe ahụ, Yeshua gara Jerusalem, kpọrọ ndị na-eso ụzọ ya abụọ n'okporo ụzọ wee sị ha, lee, anyị na-aga Jerusalem. A ga-enyefekwa nwa nke mmadụ n'aka ndị isi nchụaja na ndị ode akwụkwọ. Ha ga-amakwa ya ikpe ọnwụ. Ha ga-enyefekwa ya n'aka ndị mba ọzọ ka ha mee ya ihe ọchị, pịa ya ihe, kpọgide ya n'obe, ma n'ụbọchị nke atọ ọ ga-ebili ọzọ. Mgbe ahụ, nne ụmụ Zebedi na ụmụ ya bịakwutere ya, bụ ndị fere ya ofufe ma rịọ ya ihe ụfọdụ. Ọ sịrị ya, gịnị ka ị chọrọ? Ọ zara ya sị, ị chọrọ ka ụmụ abụọ a nọdụ ala, otu n'aka nri gị, otu nke ọzọ n'aka ekpe gị n'alaeze gị? Yeshua zara sị, unu amaghị ihe ị na-arịọ. Unu nwere ike ịṅụ iko m ga-aṅụ, emekwa unu baptizim na baptizim m ga-eme? Ha zara ya sị, anyị nwere ike. Ha si Jeriko pụọ, ọtụtụ mmadụ soro ya. Ụmụ Zebedi na ụmụ ya ndị ikom ndị fere ya ofufe ma chọọ ihe n'aka ya. Ọ jụrụ ya sị, gịnị ka ị chọrọ? Ọ zara sị, ka ụmụ m abụọ a nọdụ ala, otu n'aka nri anyị, nke ọzọ n'aka gị n'alaeze gị. Yeshua zara sị, unu amaghị ihe unu na-arịọ. Unu nwere ike ịṅụ iko m ga-aṅụ ma mee baptizim n'ụzọ kwesịrị ekwesị m ga-eme baptizim? Ha zara ya sị, anyị nwere ike. O wee sị ha, unu ga-aṅụ iko m dịka onyinye. Aga m emekwa unu baptizim na baptizim nke a ga-eme m baptizim. Kama ịnọdụ ala n'aka nri m
na aka ekpe m abụghị maka m, kama a ga-enye ya nye ndị maọbụ ndị nna m kwadebere ya. Mgbe mmadụ iri ndị ọzọ nụrụ ya, ha were iwe megide ụmụnne abụọ a. Yeshua wee kpọọ ha n'onwe ya sị, anyị maara na ndị mba ọzọ na-achị ha, ndị ukwu na-achịkwa ha, ma ọ gaghị adị otu ahụ n'etiti unu. Kama onye ọbụla chọrọ ịbụ onye ukwu n'etiti unu ga-eme ohu unu. Onye ọbụla ga-abụ onye isi n'etiti unu ga-abụ onye na-ejere unu ozi. N'ihi na nwa nke mmadụ abịaghị ka e jee ozi ya, kama ka o jee ozi ma nye ndụ ya maka ihe mgbapụta nke ọtụtụ mmadụ. Ndị ìsì abụọ si Jeriko pụọ. Igwe mmadụ wee soro ya, ma lee, ndị ìsì abụọ nọ ọdụ n'akụkụ ụzọ. Mgbe ha nụrụ na Yeshua na-agafe, ha tiri mkpu sị, Onyenwe anyị, Nwa Devid, meere ha ebere. Igwe mmadụ ahụ bara ha mba, nke mere na ha ezughị ike, ma ha tikwuru mkpu sị, Onyenwe anyị, Nwa Devid, meere m ebere. Yeshua wee kwụsị kpọọ ha sị, gịnị ka unu chọrọ ka m mee unu? Ha sịrị ya, Onyenwe anyị, mee ka anya anyị meghee. Yeshua, n'ihi ọmịiko, metụrụ ha aka. Ozugbo anya ha hụrụ ụzọ wee soro ya.